ndị be anyị ndị Igbo onye agha na nwanne jisie n'ike ndewonu Chukwu fụrụ anyị n'anya anyị bụ ndị ezigbo mmadụ n'aha Jizọs ka ọ gọzie anyị. So if there should be an open voting, yes, for instance, yes, where will your mind go? Well, with the OBIdients, yes, because his vice presidential too is from us. You understand? Ana bụ nwaanyị chọọ ịchọ nwunye dị okwu ọ sị gbanyetụrụ m mmanụ ka m were taa akwụ a mere na ozugbo ịmara ihe dị na ndọrọndọrọ ọchịchị ọkachasị nke Naịjirịa bụ na ozugbo ị na-apụta na ị chọrọ ịzọ ọchịchị aga runye chọwa ebe ọ bụla a ga-eji rụchapụta ihe a ga-eji wee gbaa takụ ma nke Peter Obi agbagide na-rụgide runye aka n'ike runye aka n'ebe niile ka e wee chọpụta ihe a ga-eji si na o mere nke a mee nke apụ mgbe ọbụla asị o ji wee kutuo mọs o ji wee chụ na ndị ugwu o ji wee mee nke a mee nke a ụbọchị tata anyị chọrọ igosi unu maka ya bụ ihe achọkwa n'ịkpalite ọzọ ịma na ebe a na-atụ anya na ya bụ ọgụ ga-adasi ike bụ na n'ugwu Hausa maka na ọ bụrụ na eruo n'ugwu Hausa imirikiti n'ime ha ada anụ kom ihe ha na-anụ bụ go ya bụ na ndị eburu na-abanye n'ugwu na-ekwu na Peter Obi o jikwa mee nke a wee kutuo mọs o ji wee kpọọ na ndị Hausa o jikwa ihe mee ha nke a mee ha ntanimo wee sị mba na o ruo na ebe ọ bụ na ha maara nọ n'ugwu ka ya bụ ọgụ ka dị maka na abịa na South West ebe ọ bụ na ndị Igbo dị ebe ọ bụ na ndị maara ihe nọ ebe ọ bụ na ndị nwere ọgụgụ isi nọ ndị chọrọ ka obodo dị mma nọ Peter Obi ga-emeri nwoke ma gbara na South West niile o ma ọ bụrụ na eme free and fair election mana steeti ya Peter Obi ka ga-emerikwa ọzọ abịazienụ n'ala Igbo ma ọ bụ na South ọchịta ha aja kpa ya bụ na ebe ọgụ dị bụ na n'ugwu Hausa ya bụ North wee na-asị na Peter Obi mere nke a Peter Obi mere nke a wee gaa mbọsị a gakwuru ndị ugwu jụọ ha sị unu jiri ọnụ unu ka ọrụ anyị ndị ugwu bi n'Ọnịsha unu jiri ọnụ unu ka ọrụ anyị etu ya bụ ha si mee ebe a ka anyị na-ewepụta vidiyo ndị anyị na-egosi. Yes, free education. Our younger ones attended primary, New Market Road Primary School. It was a government school, secondary school, free education in the state, which everybody benefited. So there's no discrimination. Okay. Yes, there wasn't discrimination on that. They attended public school. Nobody asked them to pay a dime. If there's anybody we should know, and we are the one to say that we are paying or we are being segregated or whatever, nothing like that. Nothing. Peter Obi, he governed Anambra State as a governor, and that's no different from the indigenous or non-indigenous. Whatever the indigenous are getting for his government, we, the northern community, will also get it. All these lies, what they are saying, I didn't say any different about that. He didn't hold us for a single time. We are together. The relationship with Peter Obi is cordial. Peter Obi, during his tenure, free education is for everybody, which most of my children from primary school, secondary school, they finish it free education. Peter Obi sponsors some of us to Mecca, as he sponsors some today, Jerusalem. So there's no discrimination about Peter Obi and my community. My son have benefited from that free education during the time of Peter Obi. The president is not, the boy is in China studying his PhD. So why can I say that I was excluded? And I was here since 1986. Today is 40 years. All my children, I born them here, I trained them here. I have 5 graduates now. I have 3 undergraduates inside the university. So how can I say that I am not comfortable in the Southeast or in Anambra State? Compelling you people to get identity card while he was governor. How true is that? I also saw that on the social media, which is false. It's false. It's a lie. There was never a time. I'm the secretary since then to now. If there's anything like that, I should be one of the occupants or the holders of such ID card. We on our own created that northern community ID card.
but not government imposed. And after the end of his tenure, for you to know the sincerity of Mr. Pitobi, before he go, he has paid the loan for everybody. He has paid up the loan for everybody. Because he said maybe some of the people that collected the loan may not have money to pay back the loan, and they will be humiliated. He used his money, his personal money, to pay for the vulnerable. So it's not easy for somebody to use his money and pay for the vulnerable people. So Peter B has done well during his administration, and we know there's no any stigmatization between the northern community and the host communities. So how does it relate with you now that he's no more the governor? He's always beating us, either Salah or even if not Salah. He's sponsored for it. He is been helping us to rebuild our mosque. Peter Obi is doing that seriously. I didn't see different from Peter Obi. Peter Obi, he always remember that yes, we are. The tell you reality. For the whole one thing to tell you, if I'm going to put somebody who follow the step of Peter Obi is Ngigi. That's the direct truth, because he can still be seen as Peter Obi is listening all time to time, whether campaign or not campaign. He's looking for position, not looking for position. Peter Obi is calling up for anything. A former special assistant to former State Governor on Muslim Affairs, and one of the beneficiaries from Peter Obi's sponsorship to Saudi Arabia. Peter Obi sponsored me to Saudi Arabia 2013, and we enjoy Peter Obi's government. Peter Obi is the only governor in Anambra State that visit us during his time as a governor. Never in Anambra State any governor that visit our mosque. But he is the only Peter Obi. He visited us during his tenure as a governor. After governorship, he used to visit us every Ramadan. We used to breakfast with him every Ramadan. In Salah, in Big Salah, he used to invite us to his house in Oncha. So we enjoy his government. No any discrimination between Igbo and HAUSA during this time. All this thing is just a politics. Some people are using it just to criticize him, to blackmail him, but nothing like that. Nothing. We don't face any problem in his tenure as a governor of Anambra State. Ọ dị mma mụ na onye otu mbụ Epetike nọ n'ụbọchị tata ka itinye ọnụ n'ihe gbasara ya bụ akụkọ, maka na mgbe niile ọ na-ada achọgide ihe a ga-asị nwaanyị afụghị ya asị ya ịdị ka nne gị. Epetike ndị Igbo, onye nke m nọ ụtụtụ ọma nna m. Ịnụ nanụ nwanne anyị nwoke bụ Peter Obi njem anyị gara mbọsị a wee gaa iji wee chọpụta ka ajụọ ndị o meridoro n'ahụ ịnụgo ihe ha kwuru ka etu si chụpụ ya bụ ihe. Fobia nwere mbụ na m sekretrị ndị Hausa mgbe ahụ etu o si wee kwu that na aka Peter dị ha na gọọmenti chọrọ ịrụ ọrụ a na-akọwara ọfụma even na Sultan bịakwuru ugboro one ekwuchere na webudat na ụzọ ahụ na-arụ ya arụ maka na ebe ha dịrọzi mma a na-akpọjego ha na site ebe ha ya nọ and ha everything mere n'udo peacefully. Na Peter did not enforce anything. And Peter did not even knock down as no okutu. Na ihe na ihe federal government ka ọ bụ safe. Mana Peter banye federal government ka lụọ ya meta iron boss ya. And federal wetere akwụkwọ sị ha onye ọbụla nyefe here. So na afro Peter si major. Mana like you said, politics a bit of intrigues. Ebe mo kuna very soon enwe ka sị that na Peter je toilet n'ụtụtụ. Na no ji toilet no ficha ike. Because a na-achọ na ife agwa Amadi. Ọ bụ na nwa Amadi ka anọgide sị na onwe primary school ọ gara. And onwe secondary school ka na-ekwu ya kịta. Ihe ramakwudu ya pụta ma mpụta dị. A na-achọrọ ka sị na Peter ma anọgide na so that na o ji wee bụ na onwe contract onye wee rie ego the contract. Ọ na-enyere ngari no ụfọdụ ome contract a na-enye rie the whole money complete. Mana ụmụ ihe afọ ya gwa mana anyị afụrụ sụtara agwara because na
Peter tetụla na ụtụ trouble ka ọ bụrụ ha ọla ha ote trouble ka ọ bụrụ ha so thank God na ndị Hausa na onwe ha ekwukwuo na and I'm sure that na enwere Hausa version of it I translate ndị Hausa ka ha ma that na ife a na-ekwu bụ just like you said achọ ihe ya agụ nwaanyị afụghị ya sana dị ka nne gị ọ gwụchaghị ọ dị mma dịka m kwuru na mbụ elekshọn anyị a na-akwado bụ n'ugwu ka ọ ga-ada n'ụdị pụrụ iche mere onye ọbụla ji na-agba tikatika mere o ji bụrụ na Peter Obi kpara ndị a niile overhead wee hapụ Ahmed Dati na-agbọ ọchịchị ọnụ mmiri wee gaa họrọ onye nwere sọpọt onye bụbu gidigbam ọ kachasị na Kano steeti maka na ịgụọ ebe a na-enweta vootu karịrị ịgụọ Lagos ịgụọ Port Harcourt ịgụọ Kano chọọchị agbasa ndị ọzọ niile bụ ekpogotazie ya sị na emere ihe na just ka o wee kwa bụrụ na ewiniri na steeti ma agụọ to third of majority ya bụ na etu a odokwu n'anya na ama nkwowu ike me nke o mere na ihe na ya bụ na Port Harcourt ama ndị ka ọ dị na mbụ Rivers steeti abịa kụzie na Kano ọ bụrụ na kwakwansị ya na ndị otu ya eburu na etinye n'akpa n'afa NDC ọ na-echu ndị a ụra eji wee mee na asị tupu ha ebulite ya ha na-ebulite agakwuru ndị ihe na anyị ruru ebe ahụ ifo ebe ahụ ma ndị isi ha ma ihe na onye ọbụla kwuo maka na akwụkwọ nsọ si na ama mmadụ na-abụ gbara bụ eziokwu ya bụ na ihe anyị na-eme bụ ka a gbachibido ụzọ wee na-agwazi ndị be anyị na onye ọbụla kwesịrị iwepụta PVC ya na mmemme ọzọ anyị ga-eme aga m egosi unu PVC nke m ọ bụrụ na epeti ka ejighị nke ya ama m na o nwere ọ bụrụ na o jighị nke ya mara na ọ ga-eji ụkwụ na ọnya ka m na-ekwu maka na ya bụ ihe a na hapụ ya bụ bọtịn ọ bụrụ na ị nọ na iluzugo hope biko eluzu na hope maka na ihe a na-eme ka nkụ ebe a na-ebechibi eteka ebe a ka na-aga katekwa n'aka mana ihe kachasị oke mkpa bụ na onye anyị so n'azụ mara ụzọ marakwa na otu esi eme ọ da ahụ na ụdị ihe aha dị onye na ọ na-ada ata ya aka bụ ihe ụmụ ihe corruption ịbịa mee iweta nke a rie eme ego ọ dịkwa atinye aka n'ime ya maka na ọ bụrụ na o tinyere aka n'ime ya n'izizi na enwere nke o merigoro ndị akara ịkparị aka dịka Epetike kwuru mana Epetike ndị be anyị ga-asị ịma na ọ bụrụ na anyị na-agụ akwụkwọ nsọ dịka nwa ige akụkọ nwa mmefu ifu na enwekwara mgbe o ruru nwoke nwa ya nke mgbe a nabatachara nwa mmefu nwa nke nọ n'ụlọ wee wewe iwe si ka ya wa bụ ihe na eji elota ha na ya nọ maka na ya nọji ya na-ebi ego biko kedu ihe ị chere na Peter kwesịrị ịdị na-eme iji wee lotara ndị Igbo anyị na ọkwa anyị nwe ihe a na onye nwe ozu na-ebu ya n'isi maka na agaghị mee nke ndị Hausa kịta gọvanọ Anambra steeti bụ Soludo foru ntutu taa na ya ga-akpụ ihe gbasara nhọpụta Peter Obi na ka ihe iche na ndị be anyị kwesịrị ime dịka a na-aga 2027 maka na mmiri ga-ameghi n'anya na ọ bụrụ na erute asị na South East na-ewin here with at least 85% vote. Ndị be anyị ajọ jụrụ mara mma hinne ọ sị nkere ihe anyị kwesịrị ime ihe anyị kwesịrị ime bụ that day atụ vote jee gbaa bọọlụ jee zụọ draft jee taa pesup ndị nọ na-aba n'ojebego na winugo na atụ na maka na ihe m chọrọ ịgwa gị bụ dee mebie atụ na vote ọ ya eme gị n'anya ụfọdụ asị gị na vote don't count mana vote don't count ha na-eke grace m ga-eje eke grace vote doesn't count gịnị ka ha ji wee je mepe city boys mpe city boy mepe nke ọzọ city nwa na mepe ọdụ ka ọrụ grupu n'ụmụ ise gịnị ka ndị a ji wee je chọọ ndị midia ha nwere over 1,500 media a na-akwụ ụgwọ every month just ka eje na Peter iyi ọ bụ na vote doesn't count ka ihe ji eme ihe ụnụ ya nwa bụ that na this is the first time onye Igbo pụtara na ballot na-esheki the nation nke kara aka kịta ha akpa nkata ọbụla politically without isi gịnị ka emepụta ya bụ nwa amadi si na odudu be na njọ ka ọ bụ and there nothing they can do about it
this is our time. Yes, like you said, Governor Soludo, I like Peter. Because now I believe when Peter shines, his own light agbada. So ọ chọrọ bụ na Peter chaa n'ụzọ ka sịkwazi na ọnyanwa na maybe ka ma na-enye advice. Chefuo that na a better time was aha m bụ Nkiri Sevens. Ana m ayọ ụmụafọ Igbo niile bi na Lagos ka unu soro m na-ekiri Ugwumba. Umahi amoro some program but I like about the Heaven Gbasara ndị Anambra and I like Peter. So I'm not worried about his son. Ndị Igbo kwesịrị ịma that na election abụrụ maka Peter Obi. Election abụrụ maka ndị Igbo. Ma that na ọ bụrụ na enwe ka esi ife a na-eme anyị na Nigeria na enwe ka esi wee Peter wee banye edozi ọnọdụ a like ita ife na Tinubu banye dozie ọnọdụ ndị be ha na-agbatọsị ọnụ mana enwe abụrụ maka agbatọsị ọnụ ihe chọrọ bụ a level playing field maka ọ bụ ha na Peter rigoro today kọmas atọba ụtọ at least some of the words na Igbo atọba ụtọ akwụsịnị ibrutalize anyị at least amago that na enwego equal playing field so ndị be anyị ọ bụrụ that day ịchọkwa ikene ihe eji egwuregwu pụta weta PVC gị dust ya jee the show not activated maka ọ mention 17th I think jee the show not activated ka ịlụdede ka ịtụọ your might ịtụcha ọ bụzi na headphone wee ịmana imego civic duties ime ihe nke a bụ nke gbasara gị nke gbasara anyị bụ na ama ejetụ maka na ekele ọrụ eke mana epeti ka enwere ịnụ anụkọta ikwu ihe na aghọtaghị isi na-enweghị na ụmaghị alaike ndị Anambra ọ gwa na enwe mgbe ya na ha na-esogbu ukwu nwere ihe na-esere ụmaghị na Anambra ka ọ bụ na ụmaghị ji ọnọdụ ya na-eme ka a konsolideti n'ọnọdụ ebe enyere ya ọ dị izi mmadụ inwe ebe o si aracha aka ime data ma ọ na nkwụ ụmaghị na aṅụ gị maka ọ na-egbu a sị gị na ọ like ha Anambra ma ọ like ha achọ ka mana ihe na-azọrọ bụ achọghị m ka ọ bụrụ na ị bịa ị ga na-etikọta isi n'isi every time a na-etikọta isi n'isi ụmaghị sorry ịlụ ọbụla Anambra every time ọgụ na-aga o nwere ihe ọzọ ekweghị ihe m na-aga mgbe ọbụla ikwuru nke na-adịghị n'akwụkwọ asịghị gị akwa ekwukwarigo masị n'ụlọ ọbụla Anambra onwe ihe ọzọ anyị niile bụ Igbo afụrụ mbịa na eke ọka nsogbu adị iche ekikwa ọfụma ma na o nwere shọpụ ma n'ime ahịa Ọnịcha ọ dị mma mana ihe ọzọ mụ a chọrọ itinye ọnụ bụ ọ kwụfụrụ ihe a anaghị ekwu kịta ọ bụrụ na anyị na-anya ọfụma anyị ga-achọpụta na onye ọbụla asị nnukwu azụkwata nnukwu nkụ obere azụkwata obere nkụ na ihe anyị kwesịrị ime kịta tupu epeti ka aza mụ nke ịbụọ m jụrụ ọnụ ekwe aza bụ na anyị niile ga-ake nkwụcha kwado ọfụma adị ama nkọrụ n'ofu ihe abalị one gara aga ka Davido pụtara bụ isi hoo ha na ọ bụrụ na ndị a mee ihe na-adịghị mma ya kpọọ Trump anyị maara na ya gara frizi akaụntụ ndị Osun steeti ka ha na-akwado gọvanọship high commissioner ndị UK dịka anyị nụrụ ọnụ gwara anyị abụghị ọnụ na-ekwuere ekwuere ndị UK na ndị US bụ ihe gwara imasị ihe anyị na-eme adịghị n'akwụkwọ ozugbo ha kwuru ya ọkpọsị na ndị EFCC eme ya embarasị mana anyị maara ya bụ onye ọbụla maara nke bụ eziokwu ya bụ na adị ama dịka anyị na-ekpere Chineke wee zaa ekpere ọ bụrụ epetikọsị na ọnwa dị ya na ndị Idemmiri wee pụta mbọsị ahụ si mba na ha jikwu their own situation room chee satellite na Nigeria sị ka eseta ihe na-eme o doghị anya na onye ọbụla ga-agbara ọgwụ ya ṅụọ adịkwa ama mana ọ bụrụ na o ruo mgbe ahụ inweghị voters card inweghị PVC ọ dịka mgbe ụwazirike chịrị ndị be anyị onye apụta na bịa gụọ sensus o mechaa na-enye anyị nsogbu ọ dịka mgbe Nnamdi Kanu sịrị onye ọbụla evotu na no election no referendum no election until 24 hours to election ọ pụtasị onye chọziri ya ga-votu ịfụfụ na o nweghị isi ya bụ biko ga-agbata ya adị ama maka na ihe ga-atụgharị ọgbasị gị na ihe nwere ike ịtụgharị ihe ga-atụgharị mgbe na-adịghị anya ebe a ka okwu nke m dị mana ihe m jụburu gị na-aza mbụ a sịrị gị Peter Obi emenere ndị ugwu nke ha anyị wabụ ụmụnne ya ka ezi ihe o kwesịrị imere anyị
ka ọ ga-agbawa anyị aka maka na anyị na-ebu ihe na ọ ga-abụzi ụkpaka na-agbara sọsọ ndị ezi ka ihe kwesịrị imekwanụ ka ọ bụrụ na anya atụghị anya na-anọkọta anyị enweta ya ebe o ji Igbo na-agwa ndị be anyị okwu mana afụbeghị ọ bụrụ na gịnị mee oke ihe ikwu eziokwu ịhụ na ya agbagharị ka agwa ya ka anya na Ugwumba nwee mkparịta ka enwe ajụjụ ọnụ agba ya ajụjụ ọnụ ọgwa ndị Igbo okwu nke o soro ihe anyị eme anyị agbagharị ka eme that one anyị na-ekwu unu nkwa na mgbe na-adịghị anya anyị chụwa anyị ga-ejide ọ bụ eziokwu na ọ na-eme ka ikuku mana ọ ikuku na-achụ ikuku anyị enwudenwe ya o nwere nke ọzọ ikwu bụrụ nchọ ka m gwa gị bifo iserata na ndị Igbo nkwa ekwe ndị Igbo aga na-asụchazi ụzọ maka nke ndị ugwu a maara na ebe ahụ ọgụgụ mana emechaa ya ebutezie bata n'obi ka ihe a ga-eme ihe njiri kwudo oge abụdat na ama na ndị Hausa enweghị city boys ana ndị Hausa enweghị internal saboteurs maka na ebe o si enye m nsogbu ihe gbasara nke ndị be anyị ebudatana ndị ugwu ndị Yoruba etu a ọ na-afịa ha ahụ ọ ka afịa ha karịa ndị be anyị ndị be ha na-akwado nwanne fa abụghị niile ndị ọbụla nwere uche n'ime ha majority of ndị be ha abụghị majority Chineke ba ndị mahịa ocholi wee fụrụ ebe ha na-asụ ya n'ihe na ụfọdụ bụ ebetịka ka nkọrọ eziokwu n'uche nke mụ na ụfọdụ bụ egwu na ha kwuo asị kpụrụ ha gbuo ụfọdụ wee bụrụkwa na ịma na ndị agboro a na-eyi t-shirt a na-ese Tinubu na a na-afọsụ ha na-egwu egwu so eji ha anya ọma na-esi na ha kwadoro ụfọdụzi bụ ndị ụfọdụ na ndị abịa na soshal midia na-ekwu ha bụ ndị chọrọ ka erekrutuo ha ka ha mara ka enwere ihe maka ego ebupụtagoro a ga-eji mee ihe a ka nkụ ka ha mara ka a na-eso eketa ụfọdụ n'ime ha enwekwuru ma votas kaadị ụfọdụ ruo mbọchị ahụ ha ma ntụnyere Tinubu except ma ọ bụ na eji oyokomita na-eyi ka ị mara ihe na so ekwenyeghị m na ọkara ndị Yoruba si mba n'ikpenyere ma ekwenyeghị obe na ọka bụ conjecture mana ihe nchọ ka ịma abụdat na ha na-akwado nwanne ha isi na ụfọdụ ji egwu ndị ka ji egwu we are Republicans by nature onye Igbo anyị enweghị igwe enweghị eze abụrụ na obodo enweghị history ha anyị ma ihe dị mma anyị na biya abụghị ọgbọ na ị na nka ihe nne a gwara gị sị na kaikai na biya abụghị ọgbọ ewe n'iwe so ihe mere ọbụla m ụmụnna ka anyị kwado onye nke anyị maka na nwoke Ezeagu sị na ka nwanne bụ polisi ọ na-eme na arrest ekwetakwa ya nwanne burugodo polisi ị na-abụzi na oji home arrest because na nwanne gị so na n'ihe a na-eme obi aka gị nyaluda na anyị ka ọ nụlụ anyị n'okwu nke ọ na-abụ ekwe na-akpọtọsị ọnụ ụfọdụ ndị be anyị sef ka ihe APC ka n'isi ya na-awụnda gịnị ka ha na-erite n'ime ya o nwere ike iji akịta ọsọ na kemgbe nwoke ma rigotere o ji bụrụ na ị na-ekịta anya na bins adana bins ọ nọbụ ego mgbe ọ gbagotere sọmtanya o nwere ha na-ekwuru ka ndị agbara ọgwụ ebe n'isi mana biko nụ si ejina ha egwusi anya egwu maka na ọ bụkwa na ife a na-afụ emekọtakwa again enwe continuity I'm agwụrụ for free that na onye ọbụla anụdọ ha anụ o nwere ike save 2 square meal as in 2 triangle meal not even square a na-acha anya ahụ biko nụ ka anyị welu okwu chọba ihe dị na mmiri wele efife chọba ihe ojii before chi na-eji ana m agwa ụnụ ịtụnye Peter Obi abụrụ maka na afọ ahụ Peter Obi abụrụ maka na ọ na-eje ụka abụrụ maka na onye Igbo ka ọ bụ no because onye ọbụla Naijiria mara ikwu ụmụ onye Fulani vidio onye Fulani mfụrụ pụtagosi PVC esi that na ya atụrụ Peter Obi adịs ka adịgoro show ebe ya nọ na nke ọzọ a na-atụrụ mozi maka religion ọwọkụ n'ụmụ ihe ọwọkụ na nke a na-atụrụ Peter Obi o kwuru na vidio so ndị be anyị ka anyị ji na nwayọ chọba onye ya enyere anyị aka ya eme ka obodo ka Naijiria nwekwa isi ka nke ọ na-aba n'ọnọ maka ndị be anyị ka ọ na-aba n'ọnọ na si na ọkpọrọ family gbafere ịgbapụ from at this age iru ebu nwa boy n'obodo oyibo chebe nche onye nyabụ oyi ekenekwa m ọnụ ọ dị mana ịbịacha okwu nke m bụ na o doro m anya na ndị be anyị maalụ ya na-eji anya mara ọka kara aka ihe anyị ji ewezụgarị na Peter Obi adịghị echichi ihe anyị ji na-eso ike bụ na anyị maara na ọnwụnwa gị ọ ga-abụ ọga mbụ n'ụdị na enwere ndị ọ ga-abụ achọghị m ịkpa afa
enwere ndị ọ ga-abụ ha ma pụtara na balọt kịta na onye Igbo ọbụla na-aga oru mbọchị ahụ ndị ga na-azụ draft na-azụ ndị onwe onye ga-ewepụta ogwu ya Ojukwu azọna Rochas azọna ọtụtụ ndị mmadụ imirikiti azọna ịbụ mmadụ Rotimi Amechi bụkwuru nwanne anyị nwoke mana ihe eji eso Peter abụghị ka ọ gba ọrụ ya agba ma ọ bụ ka ọ nyụọ anyụ ka iri eribe afọ kema ka ọ pụta mezie ihe ka emezite ya mma ka ọ bara isi bara agụba egbebere ugobere bụrụ ihe ndị Igbo na-achọ ka mgbe bụ ihe anyị ji bụrụ ihe anyị bụ ihe na mịara nwunye di m ọkwa ya ka ọ bụghị na ụmụnna wezu akụ okwu ana ilu ana epetike Ugwumba ọ na-adị ya